Mobilize on the beat. This is Abinjo and his Oduma Sound System, Band of Africa, Oduma Ojida. Asị ka arabi ihe na-achọ ka mmadụ na-eme gị nwanne na-emekwa mmadụ otu a. N'eziokwu onye mụ na ya na-achụ ntasị n'okwu m dị ka ụkwụ anụ. Wee sị nwanne nya edebere gị ọba ma ịgbajie. Chai, alili egbu na m. Asị na-ebulu otu onye ọzọ n'isi, ọ dị ka ebu ukwu nkụ. Igbo ka anyị were na nwayọ ofe nọ n'ala wee sola anyị nne sawa ọba n'abalị egbe nwanne ya bụla ezigbo mbana ụmụ Igbo ọba n'abalị egbe nwanne ya bụla ezigbo mbana Igbo asị mụ na ọba n'abalị egbe nwanne ya bụla ezigbo mbana Igbo bụ Igbo na ọba n'abalị egbe nwanne ya bụla ezigbo mbana asị m na ọba n'abalị egbe nwanne ya bụla ezigbo mbana ụmụ Igbo asị na ọba n'abalị egbe nwanne ya bụla ezigbo mbana Igbo mụlụ nze Igbo kedu ibe anyị na-eme dị nini Igbo kedu agba anyị na-akpa dị nini Igbo kedu ụdị omume anyị na-eme dị nini malụ na ọba n'abalị egbe nwanne ya bụla ezigbo mbana Igbo mụlụ nze m ọzọ Igbo mụlụ nze m Nwokolo nena Igbo echegbe ọnụ na mba o asị m ọnụ na ọba n'abalị egbe nwanne ya bụla ezigbo mbana Igbo nna nna anyị ba Igbo eji eme nwanne mgbe gboo na-agba elu n'ala Igbo ijide ofe onye Igbo ejide nwanne ya ijide ofe onye n'ala Igbo mgbe bulugbuo ụmụnne ya kwụsị ịtaba asị gị na alala ofu onye olu azụ n'elu ụwa n'olu niile ka anala azụ mana amara m ife Igbo na-emezi na nke ikpeazụ ahụ amarozi m ka Igbo be anyị si kwado ma malụ ụnụ na ọba n'abalị egbe nwanne ya bụla ezigbo mbana ọkwa mgbe nna nna anyị ba ka Ojukwu gwara Igbo azụ okwe na-ekwado ife ndị ya na-akwadobe ụmụ Igbo niile wee kwechili anụzi anya bụ ọgụ mgbe gburugbuo na ndị ha emelili Igbo n'agha kama na asị ka onye bụ ọgụ bele ọnya ka emesalụ ya bụ ife Ojukwu wee nagbuo Igbo niile wee jụọ oyi ka akpa amụ Chukwu wee wetala anyị onye ndu Moses ndị Igbo wee welu Maazị Nnamdi Kanu nye anyị n'aka ụmụ Igbo wee pụta n'ikem n'ikem wee kwulu Maazị na-atụo ka anyị mee nya bụ ife nyile Ojukwu omume ọ dị ka okwu oyi enwe isi ụmụ Igbo wee gbaba sabotụ a Igbo wee sabotaji bụ onweba ndị
ndị ya wee kpọlụ ụka na wee gbochie malụ n'ọgba n'abalị egbe nwanne ya bụla ezigbo mgbana mana ekene dịla ụmụ Igbo ndị bụla na anyị n'anya o nwere okwu nna m gwalụ mgbuo na ọ bụrụ ndị niile na-akpọ nna nna ọ bụla ndị na-ekle m na fabụlụ Igbo n'anya na mgbakọ unu na ọ bụla fanchọbụla anyị n'anya mana ajụjụ si ka ndụ Igbo tata kedu onye ndụ anyị ebe ọnụ Igbo kedu unu nna m ndị Kanụ malụnụ n'ọgba n'abalị egbe nwanne ya bụla ezigbo mgbana agwọ debere isi n'ime ọbịa mana etiti ya na ọdụ ya nọ n'ilo anya ka ndị wee bụ ụmụ Igbo tata si malụ n'ọgba n'abalị egbe nwanne ya bụla ezigbo mgbana ọgba n'abalị egbe nwanne ya bụla ezigbo mgbana ụmụ Igbo ọgba n'abalị egbe nwanne ya bụla ezigbo mgbana Igbo bụ Igbo n'ọgba n'abalị egbe nwanne ya bụla ezigbo mgbana Igbo banyị n'ọgba n'abalị egbe nwanne ya bụla ezigbo mgbana ndị ụka bụ enyi ozu ọgba n'abalị egbe nwanne ya bụla ezigbo mgbana ndị ọchụ nga n'oge ọgba n'abalị egbe nwanne ya bụla ezigbo mgbana yanụ ntị ka ngwa ụlọ okwu ọdụmọkị ga-ekoli gbapanihe akọla ụnụ ka ọ dị m n'obi ọ bụrụ ifosus ka emechesi tatom na ọ bụrụ ya bụ isiokwu ọ bụrụ ya bụ isi sekpụ ntị yo unu n'anya unu afọ ebe ụmụ Igbo na-eje achọ ka emesiesi tatom si gbọnatala anyị Nnamdị Kanụ gasị tatom wee deludu unu che nọ na-ata anya ụtọ n'obi n'anya na-apụrụ ọjọ mbọsị Mọnde ọ nara atọkwa ụmụ Igbo ụtọ n'obi kama na ọgba n'abalị egbe nwanne ya bụla ezigbo mgbana okwu si ka m gwa Soludo ya bụ His Excellency Charlie Nwambafọ gọvanọ of Anambra State Soludo anyị yọ ka anyị na-arịọ asị n'Igbo pụtaba aja Mọnde maọbụ asị na aka imeche mme maketi Soludo malụ n'ọgba n'abalị egbe nwanne ya bụla ezigbo mgbana anyị lakili mbọ ị na-agba mana jebe na Abuja all the Eastern Governors unu jebe Abuja ya na ụgwa ndị Abuja farapụ Nnamdị Kanụ batara na sitatom ga-akwụsị eziokwu n'ọgba n'abalị egbe nwanne ya bụla ezigbo mgbana mmadụ akwụsị ya n'ọnụ nnụnụ jụba ebe nnụnụ si eli nri maka na agba mbọ otu n'ogwe ọ bụzi ogwe ka apịlị atụ ilu na northern part of Nigeria bandits and government ọkpakpa na-eme negotiation a na-ejidelu Maazị Kanụ wee kpọchie unu asị anyị kwụsị sit at home malụ unu na ọgba n'abalị egbe nwanne ya bụla ezigbo mgbana egbe amala nna emela uche m ọbịa mụ n'uche bụ onye n'ọnụ ọbịa mụ n'uche na-ekwupụ nya n'ọnụ ụmụ Igbo si na ọgba n'abalị egbe nwanne ya bụla ezigbo mgbana ọkwa na 2023 ka Soludo jelu na mgbuko Obosi wetifa kwụsị sit at home chairman mgbuko Obosi den wetie iwu nye ndị mgbuko Obosi onye bụ na apụtaba ọcha mbọsị Mọnde that first Mọnde apụtala abịa keki dị na apụlụ chairman mgbuko Obosi site mbọsị anwalue tata anyị abụrụ anya ma anyị anụbela onu ya ọzọ ọ dị ndị nwụọ na anyị bụ Igbo amarọ malụ unu na ọgba n'abalị egbe nwanne ya bụla ezigbo mgbana okwu nna gwa His Excellency
Anambra ajụgo oyi daalụ ọlụ anyị kenelu gị na ka imele eme maka eto onye sili nkọla osi asa eto dike na nke omelụ ike adịghị ime ọzọ nwanne m ọgba n'abalị egbe nwanne ya bụla ezigbo mgbana Your Excellency biko ibele anyị dị naanị si wepụ ọnụ na sit at home maka na anyị ma ife buteli ya onye ọbụla achọlụ ka akwụsị sit at home ya kpọ na atala anyị Kanu na-atara na sit at home ana Nnamdi batara na sit at home ana anyị achọlụ ka ife melụ mbụ mekwa ọzọ His Excellency ọgba n'abalị egbe nwanne ya bụla ezigbo Igbo na ọgba n'abalị egbe nwanne ya bụla ezigbo mbana Igbo bụ Igbo na ọgba n'abalị egbe nwanne ya bụla ezigbo mbana Igbo mụlụ nze m ọzọ na ọgba n'abalị egbe nwanne ya na ọ gbara ọsọ nụ ịgba n'agba n'elu ụwa maka jide nwanne gị na ịnara ọkwa ezigbo oyi m ezilisi onye isi na ọ ga-agbakwute onye etiti ma ọ jebe onye nke ikpeazụ ezilisi onye ụzọ na ọ ga-agakwute onye etiti na nya bụ ife nna gwa Igbo ka anyị jide n'ofu onu Igbo ka anyị jide n'ofu obi Igbo ka anyị nwee n'ọhụ Igbo ka anyị jide n'ofu obi Igbo ka anyị jide n'ofu uche Igbo ka anyị nwee n'ọhụ asị m Igbo na ọgba n'abalị egbe nwanne ya gbara ọsọ chacha ọgba n'abalị egbe nwanne ya bụ ezigbo mmadụ all the Eastern governors kabunu ibunu ga-eme jekunu all the Igbo senators na Abuja unu chatuwalu jebe na Abuja unu lusie gwa ndị a na ala Igbo adịrọzi mma na kamgbe fasi jide onye ndu ụmụ Igbo na fano n'iwe ngwa na-eme maketi ka isi ga-azụba afịa Monde ayọtụ wee ju ebe niile Anambra ajụgolo oyi wee bido gwọbakwa aghala n'isi ya gosili ibe anyị na-ekwu ọnya gosili atụ anyị na-amalụ ụnụ si n'ọgba n'abalị egbe nwanne ya bụla ezigbo mgbana ụmụ Igbo ka anyị jisie n'ike ọ dị Igbo youth ndị niile bụla eziokwu n'anya ka anyị chọbanụ nke anyị maka nke m bụ nke m na nke anyị bụ nke anyị ọnya bụ nke anyị na ọnya na-ebute nsogbu ọnya bụ nke anyị ọnya na-ebute ọgụ na mgba tinye m nke m ma ọ pelu mpe m obulu ibu ka m jide ya aka ka m were udo wee napụlụ n'ụlọ maka ọgba n'abalị egbe nwanne ya bụla ezigbo mgbana ọmadike ndị Igbo niile agụjelu mba na ị ga-anachalili maka na ndụ ka iji wee jee emesịkwa ị ga-eji ndụ wee nata ebuluzie akparata mkpa wụsara dibịa ụlọ ogbokolu ọgba n'abalị egbe nwanne ya bụla ezigbo Igbo na ọgba n'abalị egbe nwanne ya bụla ezigbo mbana Igbo bụ Igbo na ọgba n'abalị egbe nwanne ya gbara ọsọ chachali Igbo bụ Igbo na asị m ọgba n'abalị egbe nwanne ya bụla ezigbo mbana ụmụ Igbo bụ anyị na ọgba n'abalị egbe nwanne ya bụla ezigbo mbana onye ndụ anyị si na ijesi na ị ga-anata alili odogwu oyi nweza na-efu na mba Igbo nweza na-efu na mba okonu nụrụ ya Igbo bụ Igbo na ọgba n'abalị egbe nwanne ya bụla ezigbo mbana Igbo bụ Igbo na ọgba n'abalị egbe nwanne ya bụla ezigbo mbana Igbo mụlụ nze na ọgba n'abalị egbe nwanne ya bụla ezigbo mbana ọgba n'abalị egbe nwanne ya bụla ezigbo mbana